ekene dịrị nwoke dịrị nwaanyị, udo dịrị onye ọbụla wụ onye Igbo. Chukwu emene gị eze. Asị m ka Chukwu kpọpụtara anyị n'ụwa ka protect anyị ndụ nwoke na ndụ nwaanyị. Ọ dị anyị obi aṅụrị si mkpọtụ na-eme ebe niile, akwa niile a na-ebe ebe ọwụna na aka anyị akwụrụ ya. Ụnụ ghọta taa, ọ na-afụgo na ebidogoghị mewe protest ebe niile dị iche iche na Nigeria, mana ana m achụ ya onye Igbo ebe ọla na-anọ na esokwele na any protest. Don't join any person for any protest. Ụmụchukwu nwe mmeri. Before ruo oge a anyị kwuru sị ka eme ya otu onye si anyị ga-eme otu ahụ. Achụrụ anyị na obodo dị iche iche si anyị na ọwụrụ obodo anyị. Atụrụ anyị n'obodo dị iche si anyị atụla vootu, anyị atụla ntuli aka elu maka onye anyị chọrọ awụ onye ha chọrọ. So ha etinye ego onye ha chọrọ. Ọ ga-adịkwara anyị mma ka anyị hapụ hene ka onye ha chọrọ were chie ahịnị ma chịkwa anyị nke ọma. Otu ọbụla na-esiledere anyị nwe mmeri. Asị ebe nwata nọ na-atụ aka na-ebe akwa na-atụ aka ma nne ya nọghị ya, nne ya gaa nne ya. Anyị gwara agwa sị ka anyị mee ya otu a ka o nwee ike ịdịrị nwoke mma ma dịkwara nwaanyị mma, mana ha sị na ọ gaghị ekwe omume na ndị Igbo ga-apụrụ ha na obodo ha dị iche iche. Ọ bụrụ ma anyị sị eme ya ka ememe anya, mana taa ebe a na-ekwetaghị ka anyị soro ohi meme ihe ka o kwesịrị ịdịrị. Asị ọ beela n'egwu nchaghara anya, nsogbu adịwala, agụ adịrala obodo, ọrụ adịghị, ebidoweghị menwe mkpọtụ ka ejee protest. Nna ya onye Igbo ebe ole na-anọ na anyị nwa ka a na-ele anya ka anyị fụta ka emekwa anyị dịka esi eme anyị. Onye ọbụla wụ onye Igbo ṅụjiri mmiri ara afọ agakwala any protest. Don't go for any protest. Anyị achọghị aghara, anyị chọrọ udo, anyị chọrọ ihe ọma. Anyị chọrọ sị mgbe ọzọ akpọ oku sị mgbanị ka anyị gaa n'ebe ha na-eso anyị na-eje. Unu n'anya kemgbe a na-eme ntuli aka elu n'ala Nigeria, unu chee onye ọbụla ndị Igbo so ebe ha nọ, ebe onye ha nọ ka ha nọ, ọ na-awụ onye ezigbo onye ọchịchị. Mana ebe ọla sa ha anọghị, unu na-ele anya na-emeni awụghị ezigbo ndị ọchịchị. Otu nwaanyị ebe anyị si na ebe mụ na-eme ya ebe a mụrụ mama m, ọ na-asị na anyị nwụọ onwe ka o si atụ anyị aha ndị mụ na-ehe ka ụmụnna ha ya wụ my maternal home na ọ dị better than ebe anyị. Anyị wụ ndị Igbo wụ ndị ka mba ndị ọzọ n'obodo na nkwa ndị Igbo kwa ndị na-ekwu eziokwu ka ihe siri dị. Mana oge orule na orule ọ dịla nwoke n'olu, orule nwaanyị na olu. Unu le anya na memere na abalị abụọ gara aga n'ugwu Awụsa ndị yutufụrụ abịa na-agba flag ọkụ. Ndị Yoruba ndị ka nwaanyị ndị ka mba dị iche iche a na-agba ọtọ gbara chọọchị ihu n'azụ maka ha sị na anyị chọrọ ime protest. Ihe anyị ga-anọwụ na-eleghị n'anya ka ha mechie. Asị akụfecha ọdara awọ, anyị ga-enwe ndidi. Onye nwere ndidi na-eji eme ka mma. Udo dịrị unu ndị Igbo ebe ọlụnụ na-anọ na taa. Ka biko unu gbalịa na-efolo Aka Igbo TV, unu gbalịa na-ashia ndị si n'Aka Igbo TV ka anyị nwekwara ike inwe encouragement na-ewepụtara unu more and more. Udo dịrị unu ma Chukwu gọzikwa unu. Amen.